Brother Paul Chibo. Onye taa ọchọta mkpụrụ obi one of Igbo land ịghọtago ndị nọ na kingdom business. So Jesus ahụkwazi ya with the final say afọ bụ ife post I just come across this year post. Do you understand me? Ebe ị na-ajụ ndị Igbo anyị, ị na-ajụ Nigerians, these two man na-akịta n'ebe a kedu onye nwe the final say? Ọ bụzi Jesus nwe the final say. I gwara unu si that na ifuru ndị a na-amanipulate unu aghọrị gị onye kwụ n'ọkụ kịta ahụ mmiri enwe ilo nyanwa bụ anọda nọmba 1 kịta na imisiri dị Igbo youth. Do you understand me? But ọ bụla ya ka nji maka ya bịa because anyị ga-ekwubekwu ya ifuru etu akwa si wee nọrọ. Don't worry yourself. Akwa mmiri enwe ilo. Don't worry. One day kịta ọ ya achakwa unu baa n'anya mgbe anyị mapụta bịa gwaba anyị na o ji wee bụ na a na-attack Igbo tradition and the culture. Mana unu niile gbara nkịtị o nya misiri idebe ndị Igbo anyị na brother Paul Chigbo. Ọ bụkwazi Jizọs nwe the final say no human being na ife o dere ebe a ifuru ihe o posturu ebe ọ sị that na praise who has the final say. Is it man by the left who is in shop or helpless Nigerians? They all understand me in the cooking of genocide. Do you not understand? Kedu ife na-esen not like this man get a post also that Nigeria doesn't need your help. A bullshit tells Israel PM, Prime Minister Benjamin Netanyahu, after move to protect Christian in Nigeria. Vida from Melogaf, Agwamon soon that na even in our again world politics capacity. Do you understand me? When you get Prime Minister, you protect the Christian on a Palestinian and funny Igbo state. Do you understand? But some of you will not understand this. So now, brother Paul Chigbo go that no man will bia save Nigerian Christian. No, brother Jesus goes your spirit. One name, but the reality of life ga cash up to you. That day, ga got an if again a million apetogari and a bunny offer an hour leg. Na second is the wine a job would be able to go. But the reality of life again will take it. Oh. That day ka ị ga-aghọta that na mmadụ bụ chibie and o nwere ike ọ ga-adịrịgịrịt akwa ife ihe na-asụgharị isi ka esu ekwu like this na-ekiri m na o nwere ife ma but o nwere ife dị gị n'isi somebody hide under Igbo tradition and the culture wee na-emisiri dị gị nọ ebe a na-akọ bullshit. Nekwe brother Paul Chigbo kịta ọ maligo that na mmadụ ya abịa Nigeria ọ bụ ọzọ issue of Jesus